Welcome to Igbo Area TV. Today we bring you a story that has shaken both Ndi Igbo and the city of Lagos. A story of ambition, controversy, and arrest. A 65-year-old man, Mr. Chibuike Azubike from Obodukwu in Idato, Imo State, was arrested by the Lagos State Police for parading himself as the Obi of Lagos. Nke abụkwa mugharị Obi of Lagos. Maka ifo minuru, isi na Igbo Obi of Lagos. Isi ọdụ eze ndị Igbo Lagos. Ka o wee kwe n'edi. Ka asịdụ eze ndị Igbo ma Obi ndị Igbo of Lagos. Isi Obi of Lagos. Ị na-achọ n'okwu nu. Ị chọrọ okwu. Ala dị na awin ụfọdụ ndị be anyị ala agbakịrị ka ngwụ na eziokwu ife gbasara ezi Igbo agasị n'ebe ahụ ha n'Igbo ezi Igbo ma ọwụ Obi aha ma like iche ife nka like ọ dịka sisi nwe ndị ọchị ikpe ndị a na-echisara ikpe ndị na-ekpe ikpe ma chairman ma mana ife a na-akpọ eze ife so ceremony ọhọ real si nwe ndị a na-echisara ikpe ndị a na-edozi ife kele nke wezi Obi of Lagos na ndị be anyị ụfọdụ na-awị ara a sị na ọ na-achọ igosi palace ya na amụwa Odofi nke o ji 1.5 billion naira wee lụ nke afọ karịa m. He's also planning to do his Ofara festival, as if Lagos was his kingdom. Nke a wụziala ịma ndị be anyị na-asị gbaragbara felo ka ọ wụrụ ala nke a bagala ọfọdụ ife ọ ya eme ọfọdụ ife ọ ya alụgasị na ije Lagos jelu palace nke a wụ ala agbakịrị. Meanwhile, tupu ụbọchị ahụ na-elu ọtụtụ ife mere ndị uwe ojii ndị eke kparịa aka gbachitọ mechie ife niile ahụ kwụsị emume ọ chọrọ ime ya na ndị ha na-akpa ife a akpụkọsịrị ha ncha etu o si wee ga ndị Lagos na ha dara iwu ije na be mmadụ nke Obi of Lagos ma ife ominuru Obi of Lagos nọ ka isi na Ọba of Lagos ndị be anyị ebetaghị anya na-agwa ha Obi of Lagos nọ ka isi Ọba of Lagos ha dịka gụnị ọ na-azọ ọnọdụ mmadụ nwere ike inwe taịtụl ndị ọzọ gasị mana nke ndị be anyị kwanyere onwe anyị ugwu nke na-ewutekarịchakwa m ego ọha nọ nke omere na ego ọ na-ehufu ego a na-ehufu ego ewesị iwe na taba anyị ijiri nke a lụọ factory ịma ọka factory ahụ ya dị ndị ala. So according to the police, they said their duty was to protect the public from being misled and to maintain peace and order in the state. That's from Lagos PRO Baba Seyi Oluseyi. And their Commissioner of Police Olohundare Jimo also warned that such acts could disturb harmony and vowed to deal decisively with anyone undermining law and order. Na ife ọ na-ekowere gị iburu mmọnwụ ọ na-etiwere gị iburu ya iri ahụ ofu maka ife a nga omele onwe gị na iri ahụ ofu maka ya ala isi o mebiri ndị Igbo sef o nwere ụfọdụ ife ndị be anyị na-eme na-ewute m kedu ife o ji shi iwe ezigbo kedu ife ọwụ Obi Igbo ọzọdụ Obi Igbo na Obi of Lagos ka ife na-emetụ ndị Igbo nenegodo na ụdị ego tinyere n'ife ka o wee wụrụ and nke ewurukwuo nọ nke fake ụdị ego inweta ụdị ego ịkpanye m ihe n'aka ngwere eje lụọ ife n'ala Igbo gbaragbara felo ka ọwụrụ ala adịmasị ọwụrụ dị n'ala Igbo ka ngwụ na eziokwu ọwụrụgodo n'ala Igbo masị dị onye a jee lụọ
obi eze na ala Igbo with ụdị ego o ji. Mba, obi eze adịghị enye nri. Obi eze adịghị enye nri. Ife ala Igbo chọrọ kịta awụ unu ọlụ gasị ebe anya na-alụ, ma ebe anya na-alụgasị ọtụtụ ife, ndị mmadụ na-alụ ọrụ, a na-alụpụta ife, ma unu akwụkwọ ma were ebe ha ịkọ ugbo, ma ọlụgodu fon ka ibubata na-ele inye ndị mmadụ ọrụ. Kele ụdị ala dị nka. Iwelugodu 1.5 billion a na-ekwu na ọ n'ezie, were kọọ rice, makwa ife obi nọ ọgụ na Ebonyi, iwere eje kọọ rice, ma were etinye n'afịa akwa na Aba, gote machine eji alụgasị akwa ma ife ndị ọzọ, ma etinye na ICT ọgụ na Enugu. Ihe afụ ka o si wee gbanwegasị ndụ ndị mmadụ, ọ ya enye ọtụtụ ndị ọrụ. Mana ife na-eme ụfọdụ ndị Igbo n'isi ọnyịnya mekwarịa o chetaghịzi ebe ọ nọ. Hey, ka alụọ palasị, ka asị na palasị awụ ọgbara Igbo gharị n'ọnyịnya kacha ya ebe obi eze, ka alụọ obi eze, ka asị na ọnyịnya kacha nnọọ. Kedu ife anyị eji ife niile ahụ mee ka o wee wụrụ nọ a na-afụri obi, a na-afụri ya na-egburi ya ọjọ, a na-afụri ya onwekwa ife ọzọ, ọ na-eko chenji plate nọmba. Ọ batakwuzi ya n'Igbo, ọ dịka ya na ndị eze ndị ọzọ, ndị rele eze, ọ dịka ha na-ese onwe ka ọ na-echedewe onwe etu ọ esi a na-etu ya afa obi Igbo, mba obi of Lagos, ya na ọ bapụtazie atụ aka obi of Lagos. Ọtụtụ ndị be anyị unu aha emete ihe afụ ụfọdụ ndị be anyị asụ na onwezi ife oji ana Igbo kpọrọ. Ndị dịka Joe Igbokwe asụ na onwezi ife oji ana Igbo kpọrọ. Ife ọmawụ ka ọ na-efe ndị ọzọ. Alụ melụ asị nka njụ ọwa nke awụ nnukwu ajụjụ m chọrọ ịjụ. Kelee ife melu na ndị Igbo nọpụrụ anọpụ, ndị Igbo anọghọ n'ala Igbo, ndị Igbo nọ na mba ọzọ gasị ma ọ n'obodo ọzọ gasị, kelee ife ha ji eze ndị Igbo taịtụl eme, kelee ife eji eme ọkwa ka eko mpako na nganga. Akụkọ ọ na-eje n'ụwa anyị afụlele ka eme eze Igbo, kelee ife ọbara ife mmadụ, ife niile ọ na-azọkọta ka ọ wụla eze Igbo, kelee ife ọbara ụnụ ka ọ jewuru igwe. Ọ ma na ọ ya enweta igwe obodo obi ya duzie na ọ pụọ dọkọsịa ndị mmadụ, setụrụ ụfọdụ ogolo igwe egolu echi eze igwe. Ọ bata n'Igbo ya nụrụ ya ife na ụlọ ya abatakwa. Ife gbasara eze Igbo a ụdị ọgọ o butegolu ụnụ na-anụ maka nke Ghana tupu ndị Ghana wee tinyere aka na nke ụdị nke ha na-eme. Maka esi wee zọọ ụnọ maka esi wee zọọ na eze Igbo nwa na-aha achịkọta anyị ọnụ maka ndị si na ịchịkọta Igbo ọnụ, ọha achịkọta anyị ọnụ. O mekwuru ugwu anyị n'efu, ọ na-ebute nkewa ma nnyocha. Ndị Igbo ya na-eme ka ife ebe ọ na ha nọ na mana nna hapụwa na ife eze Igbo a dịka ntị kwuru na mbido ife onyonyo m na-eme kịta. Ọlụgodu chairman na-enwe ndị ya na-echisara ikpe, ndị ọya bụ ndị be anyị nwee nsogbu ha ejewe ije, ndị be anyị ekpesara ha ụdị a ka enwere ike ị na-enwe. Kele nke na-aza eze Igbo ọ na-eko a na-egburi ọja, onweghị ife ọzọ maka onwe ụmụ eze Igbo niile a na-eme onwe ka o si ebunite ndị Igbo. Ị nwere ike ịwụ nọma chief mana eze Igbo niile mpako anyị na-emeze ebe ọ na-eje na eze Igbo mewe eze Igbo. Ọ dịka anyị na ndị ahụ na-azụ ụzọ maka etu anyị si wee na-edewe. O nwere mgbe na Lagos fashola si
na ọ chọzi na onye na-egbu ala. Onwere mgbe plate number ha niile emechicha na maka ijide gị go no plate number. A na-egbuchisi ndị mmadụ ntị na-eme ezi Igbo. Gụna ndị nwe ebe ahụ a na-azụ ọnọdụ. Igwe ha gaa ma ọba ha gaa nke nwa chọọ ka ọ chaalụghị. Ichefuo n'isi esi. Nya mekwulu ọgbakọ ndị ezi Igbo na ụzọ jie ndị Southern Zone ọnya mekwulu ha ji wee gbaghapụ Azụbụike Azụbụike ụnụ anụ maka ha gbaghapụrụ ya. Ha si na osoho n'ife ha na-eme na ọnwụghị onye otu ha na onwe ka o si solu n'ife dị na ya. Ụdị ndị akwụ inekwu anya onye a na-agwa kịta ọ nọghọ na mitin ndị ọzọ. Anya ukwu na mpako o necha n'anya o nwere ike onye ọ na ya wulile eze o necha n'anya onwe ife o nwere ike ịzọta ọ tụọ taịtụl ọzọ mana nke etinye gị na nsogbu o tinye gị na ezigbo nsogbu. Nke a wee zampụ ka a na-enyegodo ụnụ maka o nwekwa ndị ọzọ ya anwa n'ọdịnihu. Ezampụ ka a na-enye ụnụ ka ala isi mgbaka sọsọ ife anyị egbu n'isi ma nke anyị eyi maka onye nwụ ka eyiri ma bid ka a na-akpọ ya igwe ebe ọbụla ọ ga na-akpọ ya igwe. Onweghị ife ọzọ. Onweghị ife ọzọ. Ife oyibo na-akpọ greed, selfishness, nzuzu, iberiberism. Onye ka na-akpọ ichase shadows. Ụdị akwa ọsọ gị yiri, ụdị okpu ọsọ gị kpuru ma bid ịnya anya ife onu niile ịnya. Ọwụ na ndị be ụnụ ka na-ata afụfụ. Ife niile ahụ ọchal korolo onwe ife dị n'ime. Onwe ife dị n'ime. Mana ndị be anyị ka m gwu na eziokwu ka m chọrọ ịgwa ụnụ. Etego ndị be anyị ule na Lagos mana ọ bụrụ sọ Azụbụike ka etele ule. Etego ndị be anyị ule ọ bụrụ sọ Azụbụike. Ife a na-egosi etu ndị Igbo si birigasị ebe ha nọgasị, ụdị omume ndị Igbo na-eme. Ọsọ Azụbụike na-eme ụdị omume a. Azụbụike wụ ofu n'ime ọtụtụ na-eme ụdị ife ndị be anyị na-achọ. Ife ofu onye ọ kpatago ego o jere obodo dị etu a kpata ego ofiluzie na ọ chọrọ ka a na-etu ya afọ a. Ọsọsọ itu afọ ndị Igbo a na-etu ndị Igbo afọ onye ndị mmadụ na-adị enwe taịtụl a na-etu afọ mana nke a wụzi ka a na-ekene makwa onye ọnwụ. Ụfọdụ nwekwa ife amaela obodo ma ọ bụ ndị be ha mana ọ chọrọ echi eze. Mmadụ erezie ife dịka ego one dị 1.5 billion na o ji wee lụ palace ma iri ji. Mana a na-ekwu na onwere ọrụ anyị alụ na be anyị gasị. Onweghị onye ya asị na achọrọ na-ekwe skuulu nke a dara ada nke a mere mana ndị be anyị nwegasị ọrụ n'ụlọ. Ụfọdụ ya sị nwata na-ata akara na-ata ego na-ege na o nwere ego onye ọzọ ego mana ndị be anyị try ya na nwee sense. Ọkpụrụ akpụrụ nwoke anọ ka ịdọ aka na ntị. Ndị be anyị kunienu asị ọmụnụ jee gbapụta jide na uche unu na-eme ife. Anyị achọghịzị ife ezi Igbo agasị. Ọ na ya kwụsị nwe mma alaike ya. Ọnya ka njisi ka nsị n'onu be anyị. Nche ịgwa ndị be anyị ụfọdụ ife mbịa n'onu be anyị. Sikwụsike n'ezi Igbo agasị a na-enwegasị na ebe awụ ha n'Igbo. Sikwụsike na kele ife eji enweta. Enwere ike inwe chairman ọ ya solve the same problem. Nyala anyị maka anyị chọrọ. Anyị na-ediri na-emega ife ọnụ. Mala ebe anyị na-eje dozinata be anyị. Na ọ bụrụ ije na-alụgasị ebe ezi Igbo a na-eto ijezie ọtụtụ mba niile ebe ọ na ijele ezi Igbo
kere ife ha na-alụ biko ofu onye deelu m na edemede, deelu m na comment section, gwa m ife ha na-alụgasị donu. Ọka na nkụ ọ wụrụgala na-awị awị, ọtụtụ ndị na-awezi nyawala, kere ife ezigbo na-alụ donu. Ebe a ka nsị ka hapụ, afa m Nwazuka Oje.